ịfụlia n'ụwa anụnwa anyị nọ n'ime now na ife niile nwere advantage nwere disadvantage. Ife ọbụla uru dị na ya, ọghọm dịkwa n'ime enu. Ife ọbụla sokwara anya bụrụ ọsọkwa isi na-asị gị nwa na-akọsikwa nke a. Ife ọbụla uru dị na ya nụ, ife ọbụla uru dị na ya, ọghọm dị n'ime. Ịghọtago? So nwanne anyị nwoke anụnwa na-ebezi akwa. Uru nke o nweta bụ na o jisi nwee ike wee dute nwaanyị be from Nigeria gbagote ebe a. Ọ uru na. So ọghọm dịzi n'ime bụ na nwaanyị idugotezi ụfọdụ nwere ike ọ ya efevọrọ yi. O nwere ike idugote nke bụ na idugotie that's aka pụọ na ya akọli ọbụla akụkọ, mana ka anyị ghara ịkọ ife niile ebe a ka m kwuo nke m na-ekwu maka ya nụ. O dugote nwaanyị ebe a, nwaanyị odugote nwaanyị ọkwa ndị choosing ọ nọ na choosing. Onye bụ datin achọrọ m ifesi ndị choosing now na my video na mme face godu ndị choosing before m wee face be ndị be anyị a na-ala n'azụ, ụmụ nwoke be anyị a na-ala n'azụ. Enwere m a lot of video mmemme about it. Akwa ifo page ma guys nọrọ ka mkpe na akụkọ dị n'obodo Sauti. Akụkọ karị n'obodo Sauti. Ife anyị aka akọ ile ncha anyị aka akọ na efere mba ụwa na-eme n'obodo Sauti a ọbụla belie. Ọka nkụ olike ọ karịrị akarị. Ụfọdụ onu agụọ m mma apụtara kwunwu, ụfọdụ chere ọkọmọnụ unu mana ma ya apụtara shout ebe a. Ọ akpịlị gbaka nzuo ike because o nwere na-akwụ m ụgwọ. Ọma na-ekwuru onwe m na-ekwupụta okwu ndị ya abata obodo anyị anụ fanụ ka fa mụrụ akọ na ọ bụrụ maka ndị n'oge anọ legolele. So this guy dutere mmadụ nwaanyị be anyị onye choosing ndị choosing na choosing ma po. Then wee bụ na ifuru onye choosing emebugo m vidio before. Ifuru onye choosing n'ime ụlọ ụka na chọọchị unu n'obodo a, isi na ọka idute choosing ọ pịtara ya n'efere mba ụwa. O wee pịta ya makwụrụ na ndị choosing nwa na-apịta onwe ha n'efere mba ụwa. Echekwa m ndị chegharịa na iwu bụ na iyi abịarịle na befa na iyi abịarịfe onye a face to face. So unu na-apịsị onwe unu n'efere mba ụwa mbụ ndị choosing nwa. Ntị ochie ntị ọfụ ọkwa efere mba ụwa ka m na-anụkwanụ. O wee pịta nwa n'efere mba ụwa pịtịa nwatakịrị onye choosing kwa ebe a. Ama m o nwere no shop ịmago ndị choosing anya na-azụ n'ọgwụ na ndị choosing anya na-ele ife na fa ya na-emenụ gold exchange. Ndị choosing anya na-emenụ salon because fa nara achọ ụmụ ife agasị. Ndị choosing anya na-eme azụ n'afịa akwụna. Ịmago na nke a bụ njọ ije were nwanne nwaanyị ka e wee nọ nwanne nwaanyị ka i were desa n'ụlọ. No matter na ụmụ anụmanụ nwaanyị obodo mana ụmụ anụmanụ nwaanyị obodo ọ bụrụ anọ unu ka a na-enye ọgwụ a wee na-azụ ahịa akwụna. Enwekwara m ike kwechetụtụ nwa obere na nke a mana nke unu ejizikwa ma nwanne unu were emie. Mana onye ji nke nwaanyị obodo wee zụ ka nwekwara ike ijikọ nwanne ya nwaanyị wee zụọ na ya ba ndị na-azụ ahịa akwụna dice isi ha na-ekopụsizi ekopụ. Ọkwa ifu ha sef ka ha na-adịgodu sef ha nara adịchata dị mma n'anya weresie gold ndị obodo gịcha n'eze ndị a na-azụwa ọgwụ ọha na-etichasị ụmụ ihe gold a n'eze gasị dịsịzịa ka ndị ka nkụ ịmagonu ka a yarekwa isi na masị ka nkọ nke m na-akọ bifo nke ọzọ tinye oke ka m mezie another video for nke m chọrọ ịkọ because na akụkọ unu nsapụ ọnụ otu ọ na-afụsịsị ka bọmbụ akụkọ onye choosing ka m chọrọ ịka akụkọ ya. So ka nkọzie ya na another video maka na ejezi nkọrọzi abanye wezi akụkọ kalị. Ọkwa ihe ma akpịrị ya gụọ m akụkọ kalị jos kwara efe ndidi dọrọ na page ma na platform ma relax ya ka ị na-anụ bum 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 ka o si adasịsị ka o si emekwe n'obodo Sauti o. Anọkwa m Nigeria, anọkwuru m obodo oyibo nke ndị ọcha, anọrọ m ebe a. So ịmalụ nke na-eme ebe kọwala onwe gị nke m na-akọ ebe a nke na-eme n'obodo Sauti obodo ụmụ anụmanụ. Ụmụ nwoke be anyị si makpọzina obodo na-akpọzinafọ obodo ụmụ anụmanụ na fanụpụ ya nke nwee mee gịnị na-eme obodo ụmụ anụmanụ ọ bụ ajọ ife fa na anụ ahụsụ anyị. Gị nwa bụ nwoke nwanne gị nwa bụ anụmanụ nwanne nwoke ịlaike kọwara nwunye gị na mkpọrọ obodo ụmụ anụmanụ ife omini fe wee sị nwaanyị a na-akpọ anyị obodo ụmụ anụmanụ ka edi nwaanyị bụ ife obodo ụmụ anụmanụ. Mana anyị chanye bụ anụmanụ na anyị chabụ ụmụ atụrụ. Ọkwa Chukwu na si na anyị bụ ụmụ atụrụ ụmụ atụrụ nke Chineke kezi ka ife na-emezi. So nke m na-akpọzi ụmụ anụmanụ ọ bụzi ajọ ife gwa na anyị bụkwa ụmụ atụrụ nke Chineke ụmụ igwe atụrụ ka ezi ife ọzọ ka ije
gbakwala ọgwụ gị mee, gbakwala ọgwụ gị nwụọ na gbakwala ọgwụ gị nwụọ, gbalụ nnọọ ọgwụ gị nwụọ, gbalụ nnọọ ọgwụ gị nwụọrụ onwe gị. Ba ị na-akọkwa ụmụ anụmanụ a, ị na-emisunderstand ụmụ anụmanụ. Gbara ọgwụ gị nwụrụ, because anyị bụ igwe ụmụ atụrụ, igwe ụmụ anụmanụ, ịghọtago.